Mike Ejeagha ọ sị ọ na-eme ọ ga ịkụ egwu ya sị gị ọ bụrụ na i gee ntị n'egwu a 2016 mgbe m si obodo a na-agaji Europe ma banye moto laga Kano maka anyị washi desert wa ma banye moto laga Kano driver etinye egwu egwu ahụ na-akụ mgbe ahụ ka egwu ha pụtara ọ ka pụtara ọhụụ na mmadụ na-eche na ya gaa obodo oyibo ya ga-ewere nkata vuru ego ego mbute nwaba nọkwara na guy nwaba etitukwe ntị tinye ntị tinye ntị nwaba apịa ntị m sị driver ya change tụgodiri m egwu a maka ihe egwu a na-akụ metụtara m ebe m nọ m sị driver ya pagharịtụrụ m egwu a driver sị m mba m hapịala ọ dị mma egwu a na-akụkwa mmadụ na-ala eche na ya gaa n'obodo oyibo ọ gaa n'obodo oyibo ga-ewere nkata fute ego ego fute ya ekwuo nke nwa boy ekwuo mario driver ekweghị emewere ya apali nkwa mana emechakwara gakwa ije ahụ ya m nọ na-eche ma erutela obodo oyibo ma ahụ na obodo oyibo a na-ekwu eluigwe nyere ndị nna ha mere ya eluigwe onye na-eme enjoy Rome wụ onye nna nna ya rụrụ Rome gụwa bụ onye Igbo agaghị abịa mee enjoy onye Rome na-eme n'ala nna ya maka o nwere ebe i si bịa ọ wụkwa ebe ahụ i si bịa ka ị ga-anọ na-eri ewu ọma gị dịka mmadụ ewuliela onwe ya ị pụtara biko aha m Nkwachukwu Ojiagba na-akpọ m Ojiọfọ abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke n'okwu bekee I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State abụ m ezigbo onye Igbo ekelere m onye ukwu kelee onye nta ekelere m ọha nwe eze ekelere ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ Ojiọfọ kelere asị m ihe onye chiri ya zere Igbo mma mma nụ biko isiokwu m n'ụbọchị nke taa bụ ọsọ ọsọ onye ọ dị ọsịsọ Ojiọfọ chọrọ ka onye Igbo na-ege ntị n'olu m nụ mara ma kwete ma kwenye na onye ọbụla ọ dị ọsịsọ na-anwụkwa ọsịsọ maka ị ga-arụ ụlọ gị ahụ ọsịsọ gbaa moto gị ahụ ọsịsọ bie n'ụlọ ahụ ọsịsọ welitekwa ụlọ welitekwa aka ọsịsọ evukwere gafee n'ihe ndị nọkwa nwayọọ Mike Ejeagha sịrị nwa ngwụrọ sị ntị ajọ okwu ya lawa na ya nwa nwa ngwụrọ ga-anọ n'ite ebe ọ nọ na-eche chi ya na o nwere ihe chi ya kwadoro ya n'ime ebe ọ nọ na ọ ga-enwe ndidi na ọ ga-abịakwute ya ndị Igbo anyị enweela ndidi ka anyị nwetute ndidi maka onye buru chi ya ụzọ ọ dịrị gị ọsịsọ ga-agbakọ onwe gị n'ọsọ were che nwayọọ maka ofe arọrọ arọ ofe arọ ọrụ nwe otu ebe a dịzi ọ onye nwere ndidi nwee ntachi obi mana ihe na-enyere ndidi aka wụkwana gịnị obi si ike ọ ga-adịrị Igbo la mma Igbo mma mma n'ụwa.